Kedu egwuregwu Igbo ole ị maara? Ị chọrọ ịmụta otu n'ụbọchị taa? Enwere ọtụtụ egwuregwu n'ala Igbo. Enwere nke a na-akpọ ịkpọ ụga, nwee nke a na-akpọ ịtụsuwe, wee dịrị gaba. Nke anyị chọrọ ime n'ụbọchị taa bụ nke eji aka eme. A na-akpọ ya gịnị? Chịchịrị mgba. Ngwa sonyere n'anya. Ọnụọgụ ka anyị gbapụ ya ọsọ. Chịchịrị mgba, achịchịrị mgba, aka mgba, aka mgba. Aka Igbo na-ata mgbe o ji ata onye mere ya na-enye mgbe o ji aga nna na-enye m ọgwụ dị gaba ọ masịrị m asị na ọ ga-anụ m sie ya mba wee gaba ofe oji ọ masịrị m si na ọ ga-anụ m fee ya sere ụmụ ya I got